ga-abụla anya afọ ọma. 2020 Ọ ga-abụ afọ ọganiru. 2020 Ọ ga-abụ ụlọ ụmụ Igbo aka nchawa. Igbo ekwelugo ngụ onye ji ego ya kwanarị ya. 2020 ga-abụla anya afọ ọma. 2020 Ọ ga-abụ afọ ọganiru. 2020 Ọ ga-abụ ụlọ ụmụ Igbo aka nchawa. Igbo ekwelugo ngụ onye ji ego ya kwanarị ya. ga-abụ ụlọ ụmụ Igbo aka nchawa. 2020 ga-abụla anyị afọ ọma. Okwu amụma Chukwu gwara anyị gboo 2020 ya bụ afọ anyị na-eche. Ọkwa afọ siri anyị vision 2020 abatazie 2020 ekwensu ebula egede tiwa chai wesi na ngozi ụmụ Igbo ga-anọ n'ihu. Ma bụrụ coronavirus bute n'ime obodo niile wee gbaba aghara, ụmụ Igbo wee gbasasị ya, ụmụ Igbo wee tibe mkpu, onye ọbụla wee kwaba alịlị ezunu ka anyị na-afụzi. Mana ife ntị ka ngwa ụmụ Igbo ya bụ tata na ngozi ya bụ 2020 ga-abịalili ife ọzọla amosu ya bụ legede tibe 2020 na ngozi ụmụ Igbo na ọ ga-abịalili. Weda coronavirus or no coronavirus yo, na ngozi ụmụ Igbo na ọ ga-abịa. Vision 2020 amala Chineke ga-ezosa ụmụ Igbo ma ndị nọ Naịjirịa ma ndị n'obodo oyibo. 2020 ga-abụla anya afọ ọma. 2020 Ọ ga-abụ afọ ọganiru. 2020 Ọ ga-abụ ụlọ ụmụ Igbo aka nchawa. Igbo ekwelugo ngụ onye ji ego ya kwanarị ya. 2020 ga-abụla anya afọ ọma. 2020 Ọ ga-abụ afọ ọganiru. 2020 Ọ ga-abụ ụlọ ụmụ Igbo aka nchawa. Igbo ekwelugo ngụ onye ji ego ya kwanarị ya. Ọkwa basi na Igbo enwere ịfụnanya, basi na Igbo afụrụ onwe ha n'anya, mana coronavirus egosigo mba ụwa niile na anyị bụ Igbo na anyị efula onwe anyị n'anya. Bachelụ na agụụ ọ ga-ebu ụmụ Igbo ebulu ego Naijiria na-eke ndị ugwu, ewele ego Naijiria nwekere ọnụ na-eke ndị ugwu, mana ụmụnne anyị na fefere ọya obodo anyị. Ekene dịlị ndị niile enyela aka ife nnabụ unu bụ na ngozi unu na ọ ga-abụ mmachi. Ngozi 2020 ọ ga-ezute unu na mmachi, ebe unu si na ya ama mma Igbo na ngozi nke unu na ọ ga-abịa n'ike n'ike. Onye ada na mba ụmụ Igbo ma ndị nọ na Naịjirịa ma ndị n'obodo oyibo, onye ada na mba n'ọlụ ife bịala abịa na ọ ga-ana coronavirus ga-ana na ngozi anyị na ọ ga-eru anyị aka. Ọmụmụ egwu ngwu n'elu ụwa ka ngwa unu na mma ama ndịrị ya nkọ n'elu ụwa na nke onye na-eme ya jisie ike, mana ka ngwa kwa unu na ngwa onye na-eme njọ na ọ ga-akwa. Omegbu mmadụ na ngụ gị nwa ga-akwa, ogbu mmadụ na ngụ iji ego ga-akwa, omegide mmadụ na ngụ iji ego ka nsị na ọ ga-akwa, mana onye aka ya dị ọcha ngụ iji ego na ọ ga-egochili. 2020 na ngozi Chineke ga-abịa lele Vision 2020 na ngozi jiri eke na ọ ga-ezu anya arụ. Oya onye nwere ntị ya n'ụlọ ọnụmụ ụmụ Igbo ngozi 2020 na ọ ga-erute.
asịkwana n'afọ agwụrugo, onye asịkwana na olileanya agwụgo, onye Chukwu ga-agọzi ka ọ ga-agọzi, otu ntabi anya onye a ga-emele ebele ka a ga-eme. 2020 yo ga-abụrụ anya afọ ọma, 2020 yo ọ ga-abụ afọ ọganihu, 2020 ya ọ ga-abụ n'ime Igbo aka nchawa, Igbo ekwelugo, ndị onye ga-ekwu ya gbanarị ya. 2020 yo ga-abụrụ anya afọ ọma, 2020 yo ọ ga-abụ afọ ọganihu, 2020 ya ọ ga-abụ n'ime Igbo aka nchawa, Igbo ekwelugo. ndị onye ga-ekwu ya gbanarị ya. Nkịta nwelu ndidi na ọnya na-atọ ọgbụgbụ siri ike, nkịta nwelu ndidi ya na-atọ ọgbụgbụ siri ike, agụ nwelu uche ka ngwa unu na ọnya na-ekulu agụ nwa. Ndidi ka anyị ga-eji ifeọma anyị na ọ ga-elu anyị aka. Ndị na-azụ afịa ngọzi unu na ọ ga-elute unu n'aka, ndị ọrụ oyibo ngọzi unu na ọ ga-elute unu n'aka. Anyị bụ ndị na-eti egwu, ngọzi anyị na ọ ga-elute anyị n'aka. Vision 2020 ngọzi anyị na ọ ga na-abịa. Ndị nọ Naịjirịa na ngọzi unu na ọ ga-elute unu n'aka. Ndị n'obodo oyibo ngọzi unu na ọ ga-elute unu n'aka. Nke ọ bụ na onye na-eme na ngọzi anyị na ọ ga-elute anyị n'aka. Vision 2020 ya ifeọma na ọ ga-emela anyị. Ka jide ndidi, ka jide okwukwe na ọ ga-adị mma, maka mmiri izosi ya emesịa ata na anwụ ga-achịlele. Ka ndị ekene ụmụnne m ndị nyere aka, ndị fụlụ na agụ egbulu Igbo n'ike, ndị si mba ife anyị ji igbulu Igbo na ọ ga-adịlele, maka ọchụkọ onye aka dị ọcha na onwe ya ka ọ na-achụ. Jivugoduwi na onwe agbasimelo odogwu, ọga ndị ọga na ọ ga-adịle gị mma, obele Chukwu ezi na ifite onye nwe egwu na-ekene na-egwu a. Ọga ndị ọga dalụ ife imelụ ma Igbo n'orike. Ọga ndị ọga odumasị jide ka iji ga-aba n'iru, ife mena ịma ncha na nya agbafọ mụ na agọlụ Chukwu, o jide onye mmadụ n'enuo anyị si ga ọ ga-eli akụnụ ya. Ọga ndị ọga dalụo ife mena ịka ị na-ebe ka ndị bọsụ ụbụlụ ka ndị azụke dike njide ebube. High Chief Alotusu dike gwuwe ọnụwo ebube Chukwu ụzọ na-azụ ụbụlụ, papa ụmụ ogbenye na ego adị, ọ ga imelu ụmụ Igbo erika, Chukwu nna n'anya ga-akwụ gị ụgwọ. Ebube Chukwu ụzọ Foundation unu eji alụla ogbenye ọnụ, eke ekele ụwa na onye ga-akwụ gị ụgwọ. O ji moto eme ọzọ kwa nke golu moto obunye m. Ebube Chukwu ụzọ dalụwo ọka imelụ ma adịrọ nchezọ, Bishọp n'ọzọ ụbụlụ odogwu ife dị mma anya ga-akpọ gị iruwe. Ebube Chukwu ụzọ dalụ 2020 na ị ga-agbakarị. Oya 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 check. Oya oya kedu maka awa dị swing senator Ifeanyi Ụba, Ebube Chukwu ụzọ na Nnewi, ọ ga-emelu ụmụ ogbenye erike, Chukwu nna ya ga-akwụ gị ụgwọ. Ebube Chukwu ụzọ na Nnewi ịbụ onye ọ ga-adịlị mma. Anyị si gị kwadobe ị ga-eje gọvanọ 2021, ọsọrọ ajọ mmụọ masọrọ ya, ọsọrọ ajọ mmadụ asọrọ ya, maka ebe ifeọma dị ebe anwa ka ọba na-eje. Onye ọbụla chọrọ ifeọma na anya ga-eru anya aka na-egwu ofu odogwu ihe ala ka o si eje Okenwa na n'ihe ala. Chido na-adị eze anọrọ onye ka o zuru n'ihe ala odogwu, ochie onye ka o zuru Okenwa na ọ ga-adịrị gị mma. Ihe ala ka isi eje Okenwa na ọ ga-adịrị gị mma. Itelu kolota
ala be nna gị itinyela ọkụ nye ndị ihe ala be nna gị ijikwa trela bunatara si ke ndị ihe ala be nna gị onye kozulu oke nwa na ọya ya bụ chairman CEO Highlife Sidanu na ị ga-adịrị m Sidanu Crude Change oke nwa na ọ ga-adịrị gị mma oke nwa daalụ oduma na ekene na-egwu kenelụ m nwanne gị Chief Okechukwu ekedeghị obi oke Dubai oke nwa na ọya adịrị gị mma akwatu egwu n'ihe ala gba gburugburu akwatu egwu nwanne m dike nwa na ọya adịrị gị mma ụbọchị ịgbara akwụkwọ isi m buloduma gaba Lagos mgbe buloduma wee lusie na National Stadium ife mfụlụ wee kalịa marụ oke Dubai na Igbo odogwu oke nwa si ihe alaeje dike nwa na ọya adịrị gị mma ya bụ CEO oke Dubai Global Limited oke Dubai Properties Limited General Secretary ihe ala Unity Volume oke Dubai odogwu oke nwa na ọya adịrị gị mma kenelu m onye ka ozi oke nwa na ụnụ ga-adị 2020 yo ga-abụ anya fọma 2020 ọ ga-abụ afọ ọganihu 2020 ya ọ ga-abụ Igbo aka nchawa Igbo ekwulugo ndị onye ga-ekwu ya gbanarị ya 2020 yo ga-abụ anya fọma 2020 ọ ga-abụ afọ ọganihu 2020 ya ọ ga-abụ Igbo aka nchawa Igbo ekwulugo ndị onye ga-ekwu ya gbanarị ya Jakarta, Indonesia, Manchester ezoghị m Prince Ejike ụzọ igwe odogwu na Jakarta oke nwa na ọya adịrị gị mma amaọfụọ uri ka isi eje ezigbo mmadụ daalụ oke nwa na ọya adịrị gị mma ijelu South Africa edipọtụ gị na South iwe bela alili na-ata ịmarọ na ngozi dị n'iru iwe jebe Jakarta wee lusie ebe anwa wee bute ike maka ife Chukwu delu mmadụ ife anwa ka onye anwa ga-abụ agụnwa ozi igwe oke nwa na ọ ga-adịrị gị mma kenelu m nwanne gị ọ na-apụrụ agụ ife ọgwụ n'ọnụ Jakarta oke nwa na ị ga-adịyo oke nwa si anụ ụlọ eje Bukati na Jakarta odogwu ejegezemoke na gị Vision 2020 ya na ngozi ya ga-elu unu niile aka ọ sịkwa m kene Chris anyamụ n'ụmụ ọmaka ubi ebe anwa ka Kristi si eje odogwu na Jakarta eje ka esiri m okene gị Vision 2020 ya na ngozi ya na ọ ga-elu n'aka abụla ụgbọdụ ma jebe ka ndị azụta odogwu na Ghana dịka ozi ọha eme ọ ga-adịrị gị mma Sansiti odogwu onye nze na-aga na daalụ odogwu Sansiti oduma na-ekene na-egwu ya bụ CEO
ngozi mobile phone and accessories na akịrị aka na aka obi ebi onye nze nwanne m oke nwa nwa chala ogidi Vision 2020 na ngozi ya ga-elu gị aka onye nze si mụ kenye oliakụ ya isi Chinelo Francisca Ohema osodieme nwanyị ọma ezi nne na ọya adịrị gị mma dịka isi m kene gị maka mmadụ ga-eji ọ sị m kene High Chief Lawrence Ikenna Obiakọ Ilikannụ naanị alọ Ilikannụ nwanne m odogwu Ilikannụ na ọya adịrị gị mma Ilikannụ naanị alọ odogwu sasitisi kene gị ya bụ MD Good Seed West African Limited Ilikannụ naanị alọ kama nga malụ 10 pieces of ogbenye mmalụ ofe odogwu Ilikannụ nwanne m oke nwa na ọya adịrị gị mma onye na-agba mbọ ya akpata ego maka onye zọba ekenye ya n'obodo for lazy man ngozi 2020 ya ọ ga-elu ndị na-agba mbọ n'aka abụlọdụ ma lue na India na ndị ekene nwanne m Chimezie nwe ọha na-ekwulu obele nwa na-ebe agụ mbọ nke mbụ n'ụmụ ụzọ Kija odogwu naanị India ife ịchọla uje na ọ ga-elu gị aka ọ bụ ijelu Brazil eji bọọtụ ọgịyo ndị ilo wee mụba gị amụ wetị na nke ị na-eme agwụgo mana famarọ ife Chukwu kwulu na mmadụ ga-abụọ emekwenu mmadụ n'elu ụwa ife anwago onye anwa ga-abụ ọ bụ na aka tata eke ekele ụkwa ebunye ego gị ngozi obele nwa na-ebe agụ mbọ oke nwa na ọya adịrị gị mma obele nwa si m kene Prisugo Chukwu nwa dị ukwu abụngwa cheta nna o ji efie m ọgọ nwanne m abụngwa cheta nna o ji efie m ọgọ na Ọkịja chala ogidi obele nwa si m kene gị n'egwu na ọ dị imeli ya erike na Chukwu kele ụwa ga-akwụ gị ụgwọ abụngwa cheta nna odogwu onye Ọkịja chala ogidi obele nwa si m kenekwa High Chief Ambassador Gozie nwanne Ebube Chukwu ụzọ n'Ọkịja Ebube Chukwu ụzọ obele nwa si m kene gị n'egwu n'ọdụ unu melu ya erike onye agọ na-enye ekele ka njebekwa na India ka nje zite ofu odogwu nze ugwu mmadụ Kevin Ogwefi Omenife 1 onye Ọkịja chala ogidi ego Chukwu nke izizi na Asia niile oweli igwe na India odeakwụkwọ igwe oke nwa na ọya adịrị gị mma ya bụ Vice Chairman Ọkịja United na New Delhi nke India onye nwe egwu na-ekene ya 2020 a ọ ga-adịla unu niile na mma ngwa onye dị ekonye akwa narịrị ya na nyabọfọm na agọla unu ka njebekwa na India ka nje zite ofu odogwu ebe Chairman Ọkịja na New Delhi Prince Ikechukwu oke nwa nwa ọdụ Igbo nnọọ aka onye wetalụ nke mbụ n'ụbahụmonu ma Ọkịja ofu mba ji a na-eme ofu n'odu n'ụwa niile ofu mba ji ndị Igbo daalụ Chairman na ọya adịrị gị mma ya bụ CEO Royal Eminence Hotel and Suites oke nwa na ọ ga-adịrị gị mma aka onye wetalụ nke izizi na Ọkịja chala ogidi onye nwe egwu na-ekene gịdị mma na ọya adịrị gị 2020 a na ngozi ya ya elu gị aka ọ chọrọ na ị na-achọ ọfụma maka na onye chele mma ga-achị ọzọ ka njebekwa n'ihi ala ka nje zute odogwu Prince Nwabụwa nwa ibekwe okwu abụ n'ọnụ nke mbụ n'Igbo landị aka ego na Asia oke nwa na ọya adịrị gị mma ọrọbọ nwa ibekwe Chairman CEO Nixon Global Company Limited odogwu aka ego na Asia Ogbefi ọrọbọ nwa ibekwe ife dị mma ga-akpọ gị 2020 a na ọ ga-adịrị gị mma 2020 a na ngozi ụmụ Igbo ga-abịa aka na-ekpuchi ọnwa aka ma kpuchiri ngozi anyị Vision 2020 ife
anyị na-achọ ga-edu anyị aka ọcha ma ị ga-alele na anya agbafe anyị na-akọ Igbo jebe jebe na ejelu anyị naba na ga nanụ ngwa onye ji ekonye akwa narị ya na anya gbafọ mụ na agọlụ okwu ekwusi alụsụ ọfọ ya bụ okwu ekwusi alụ nwa iyi Vision 2020 ya ife anyị na-achọ n'oge 2020 yo ga-abụrụ anya afọ ọma 2020 yo ọ ga-abụ afọ ọganihu 2020 ya ọ ga-abụ n'ime Igbo aka nchawa Igbo ekwelugo ndị onye ji ego ya gbanarị ya 2020 yo ga-abụrụ anya afọ ọma 2020 yo ọ ga-abụ afọ ọganihu 2020 ya ọ ga-abụ n'ime Igbo aka nchawa Igbo ekwelugo ndị onye ji ego ya gbanarị ya